content. Somebody is about to be blessed at this moment. My brother said it all. But in just few minutes, you'll be favored. Onye kere ka nwere onwe ya, onye kpụrụ isi ụzọ, onye ihe na-esiri ka ọ dịrị ya mfe, Chukwu ebube bịa. Agị bụ ebube n'onwe gị, ọgwa gị bụ ebube n'onwe gị, ọgwa gị nọrọ ihe n'ole. Arabara ibiti rabata ọgbata kpọmisi nụ akpọ, gbanigbani tansa ya eleburu ya. Kọmasa ní bìrì olórí oko, ẹ̀yin ni olórí ogun, gbanigbani tansa ya eleburu ya nụ ọba àwọn ọba. Kábíyà kọmasi Ẹlẹ́dùmarè mọ́ni ọlọ́gọ́ kọmasa níbi rẹ̀, mọ́ni ọlọ́gọ́. Ẹ̀yin ni ọba tó kárí ògo láti inú ògo lọ sínú ògo, ọba tó fẹnu ẹjọ́ ṣe lé pamọ́wọ́, pápá lọ́ba tó jọba lọ. Aláyé rí rẹ̀ bàbá mi, kò máa sẹ́ níbi rẹ̀, kò máa sẹ́ níbi rẹ̀. Ẹrú bá mọ̀ núrẹ́nu ọmọ ṣọpẹ́, ẹ̀mí ti dá níwájú wa nínú ọ̀rọ̀ ìbàbá yìí nínú ọlẹ́wọ̀n tí mo pé, kò máa sẹ́ níbi rẹ̀, Ẹlẹ́dùmarè. Wenye igbo wenecha gị anya mmadụ ya ga-etu gị, wee si n'igbo nọrọ ihe enyi. Agụkwana bụ mmụọ, o mere nwunye ga-atụrụ imewe m nwa. Ọzọ nwere ịdị pụtipụtụ chiọma, akụ mgbawara igwe ga-aga n'ogwu mmiri atụ. Ọgwa gị bụ osimiri atụ nnu, ọgwa gị bụ osimiri atụ nnu chimu. Mmụọ n'elu mmụọ, agụbata mmadụ wọrọ ọsọ, ezi opịatapịata na-enu ogwu, omere nwa ogbenye wee nwere ife. Igwe na mmụọ Chimama, ọgba wee si na ebu n'ige nru eze, ọ sị na onweghị onye dị ka gị, o ji aka wela gbọrọgwụ gbakwara. Chukwu media jikwa ọnụ agụrụ gị egwu ọma. Good luck Seraph, o ji ụgbọ wela gbọrọgwụ, ọ na-egburu gị obi si na onweghị onye dị ka gị. Akụ mmawara igwe n'ala ekele m, salvation na-ebunikwa gị enu Chukwu ọma. Ọ sị na onweghị onye dị ka gị Chukwu ọma. N'ezianụ na Mosque Emire Street, otu ụgbọakwara ahụ, n'ezianụ nne ka nwaanyị ọma. Ọ na-asị na onweghị onye dị ka gị eze m, olori ihe nọrọ ihe mere enyi, eze nneze nara ekele. Wesị na aga m akpọrọ gị si na na wụrụ gị bere na Chineke bata, esoro mara ụzọ Chukwu. Mama masị amasị, mama mefere arụ, otito niile na-emedoro isi ala m, sọsọ gị ikpere na m, sọsọ gị nwe ya. Mmiri ọnụ n'ibere na m, sọsọ gị nwe ya, sọsọ gị nwe ya. O nwere ife atụrụ ihe, chọrọ ime ibe batụrụ ihe. Ada Zion nwere mmasị a na-agụrụ Chukwu egwu, ma afọ Ada Zion tụrụ Chukwu. Ya na Maazị Michael na-agụ egwu. O wee tụọ chi ime afọ tụrụ ihe, ọ dị mụ ka mụ gbaba mbem n'ime mmụọ, maka na ana m amarụ chi m mbem ọ na-anụ. Fatụ ihe, nwa
agbanwe ịma na ntụrụ ya agbanwe atụrụ chi m agbanwe aka na-ekwu na atụrụ chukwu agbanwe nwanne m ọrụ etu chukwu nke na-agbalị m bụrụ elu ime ihe atụrụ chukwu ọ nọrọ ihe ọ sị na chukwu bụ mma na-abara agụ alụkwu a na-ezutewa mmụọ ọzọ bịatabata n'elu ogwu iri ike nke na-amụ mmụọ ọkụ gaa n'ogwu di nwaanyị ekpenta omere o ruru ọbara dị ọcha ọbara nwaanyị ohe wee nwụrụ nwa ya onye gbara uru mmiri wee mesa mmiri wee dịkwa ọcha o tiri fere mgboro mgbo ọ nọrọ ihe anyị gaa n'ogwu ka a na-etu chi m akụ m na-agbanwe igwe na mkpọkọ si dị m n'ọnụ na ya ga-anagwa ana maka chi m nwere ọkụ dịka uwe o jiri ọkụ were rie aja o yiri ọkụ dịka uwe Chineke m na nna ewere ya elu yo mama ya mama kam kene